Ndị Uweoji Anambra steeti ekwewekwago ndị Anambra nkwa na ha ga-ebu agha megide ndị mpụ na ndị omekome n'ụdị abụnụdị ka ndị Anambra wee tụrụ ume ndụ. Kọmishọna ndị Uweojii CP Aderemi Adoye kwuru nke a ka ya na ABS na-akparịta ụbụbọ ngwa nọrọ ya bụ mkparịta ụka n'ozuzu oke. Dịka Kọmishọna Adoye si wee kọwaa, gọọmenti Anambra nakwa ndị ọrụ uweojii na-ejikọ aka ọnụ ịrụsi ọrụ ike hụ na Anambra nwere ezi nchekwa maka ndị mmadụ. O kwuru na ngalaba ahụ na-agbasi mbọ ike inyochapụta ndị a na-akpa mkpamkpa dị iche iche ma dọọ ndị ahụ aka na ntị ka ha gbaa mbọ gbara steeti a ọsọ. Dịka o siri kọwaa, ọ kwararịrị na ụfọdụ ogbugbu egbugasịrị ndị mmadụ na steeti a ma kwuo na ha ga-agba mbọ ịhụ na akwụsịrị nke a. O toro ọchịchị Prọfesọ Chukwuma Soludo, onye o kwukwara na ebumnobi ya bụ maka ọganihu ndị Anambra. O tokwara ya bụ ohere e nyere ya ka ha na gọvanọ lụkọọ ọrụ wee kwuo na onwerarị nnukwu ihe ọ mụtara site n'aka ya.